Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụọ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ihe mee mmadụ na asịrị ga-adịrịrị ya, mana ihe onye sitara o buru n'isi ya. Ọ sịta mma ọ dịrị ya mma, ọ sịtakwanụ njọ o sowekwa ya. Kama ihe dị mkpa n'ụwa bụ mmadụ ịkwụba aka ya ọtọ, n'ihi na echi dị ime ma kwọrọ nwa n'azụ. Ọ na-abụ anya ahụ ihe ọ naghị ahụbu, uche agbagawa ebe ọ naghị agbaga. Ejike mechara laghachi Ọnịcha malite ọrụ ya n'ihi na ọ bụ onye ọrụ bekee. Mgbe ọ chọrọ ịlachigha Ọnịcha ka ọ kpọrọ Nneọma gwa ya ka ọ gbaa mbọ hụ na ọ na-elekọta nwanne ya nwoke na ụmụ ya anya. O kwere ya nkwa na ya ga na-ezitere ha ego ha ga-eji na-eri ihe, n'ihi na ọ matala ka ihe siri dị. Ịnọdụ ala na-agụ ngwere ma ogologo ọdụ enweghị isi. Ọ bụ eziokwu na agụụ anaghị agụchi ka ọ dịrị, mana obi anaghị adị ya ọcha, n'ihi na onye a na-enye enye bụ ụbọchị e nyere ya o were. Ọ na-abụ agụụ bịa, ọrịa bịa, ọnwụ adị onye ụbịam ka okpueze. Ka ọ gachara ọnwa anọ, Chikaọdịrị malitere danyewe n'ọrịa n'ihi oke echiche ọ na-eche. Ọ bụ eziokwu na Ejike anaghị ekwe ka ihe oriri kọọ nwanne ya nwoke, mana o nwere ihe ụfọdụ mmadụ apụghị imere ibe ya. Ọ bụ nke a mere Chikaọdịrị ji si na mmadụ pụọ wee na-esi mmụọ mmụọ. Chikaọdịrị ji anya okenye ji ahụ ihe dị n'akpa ekechiri ọnụ hụ ka ọnọdụ dị gbasara nsogbu ya. O wee gwa Nọnso ka ọ gaa kpọọ Ejike n'ekwentị. Ọ sịrị ya gwa Ejike ka o rute ụlọ nke taa na echi, n'ihi na o nwere ihe dị mkpa ọ chọrọ izi ya. Nọnso mere dịka esiri gwa ya, maka na onye ọ na-eme omume na-ebe obube oge niile. Onye gọrọ ọgọ be ngwere bụ ihe si n'elu daa, obi amapụ ya n'ihi na ọ maghị ma ọ bụ ọgọ ya dara. Ka Ejike nụrụ ozi a, ọ gbara gaa